Gọvanọ Soludo onye nabata ndị omebe iwu ahụ n'ụlọ ọrụ ya dị na gọọmenti haus n'Awka kenere ha na ọtụtụ ọrụ ọma dị iche iche ha na-alụ iguzobe iwu ga-enyere aka ime ka enwee ezi ibi ndụ wee nye ndị mmadụ, ebe ọ kọwara na enwere ezi mmekọrịta n'etiti ndị omebe iwu nọ na steeti a nakwazi gọọmenti ya n'agbanyeghị otu pati onye ma onye ọbụla nọ n'ime ya, ebe ọ kọwaziri na isi sekpụ ntị bụ idozi Anambra otu ọ ga-esi dịrị onye ọbụla mma. Gọvanọ Soludo nọrọ oge ọ na-agụpụtara ndị omebe iwu ahụ si na gọọmenti etiti wee bịa ọtụtụ ihe dị iche iche ọ megoro na Anambra steeti kamgbe ọ malitere ọchịchị, kwuputere na site na mmekọrịta dị n'etiti ndị ọrụ nchekwa dị iche iche ọkachasị ndị amị na steeti a bụgoro ndị anapụta n'aka ndị omekome nakwazi ndị na-egbu mmadụ, ebe ọ kweziri nkwa na ọ ga-aga n'iru n'inye ndị ọrụ nchekwa ọkachasị ndị amị nkwado otu o kwesịrị. Gọvanọ Chukwuma Soludo weziri ohere ahụ wee kpọkuo ndị Naijiria ka ha bụ ndị ga-agbakọ ọnụ ma jikọọ aka ọnụ ime ka Naijiria dịkwa mma ọzọ, ebe ọ chetara na ha enweghị obodo ọzọ ha ga-akpọ nke ha ma gwakwazie ha na ahụhụ dị na Naijiria n'oge ugbu a bụ nke ga-agabiga n'oge na-adịghị anya. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Deputy Chairman nke Federal House of Representatives Komitii on Army bụ Honorable David Ogewu kọwara na ha bịara na steeti a ịhụ ka ndị amị nọ na steeti a si eme ma ijikwezi ohere ahụ wee yọọ maka enyemaka na nkwado pụrụ iche nye ha, ebe o tokwaziri Gọvanọ Chukwuma Soludo na enyemaka dị iche iche ọ na-enye ndị ọrụ nchekwa na steeti a ọkachasị ndị amị ma kpọkuo ya ka ọ gaa n'iru na-eme ka o si eme. N'okwu ekene ya, onye na-anọchite anya Olumba North and South n'ụlọ omebe iwu etiti bụ Honorable Chinwe Nnabuife nọrọ oge ọ na-eto Gọvanọ Soludo maka ọrụ ọma dị iche iche ọ na-alụ na Anambra steeti, kenekwazịa ndị amị nakwazi ndị ọrụ nchekwa dị iche iche nọ na steeti a maka enyemaka pụrụ iche ha na-enye ịhụ na enwere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a, ebe ọ kpọkụziri ndị ọrụ nchekwa ka ha bụ ndị ga-agbanyesi ike ịlụkwazi ọrụ ha karịa ka ha si alụ n'oge ugbu a. Site n'obi gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.